Igbo makano Igbo mụrụ nze m ọzọ nke onye chiri ya zeruo mụwa bụ Maazị Chimeremeze nke eji aka m bụkwa nwanne gị Uncle Eze abịakwara m ọzọ taa inyere gị aka ma nyere ụmụ gị aka ka ha mụta ka esi agụ ọnụọgụgụ Igbo site na 21 ruo na 40. Kedu ihe m ji eme ya? Achọrọ m ka ụmụ gị na gị nwakwa mụta ya nke ọma ka o wee baara gị baara ndị be gị. Ngwa soro m ka anyị jee. Ọnụọgụgụ Igbo numbers 21 to 40. Number 21 21. 22 22. Please, but I can cause. I can begin. Pick up action. Ọnụọgụgụ Igbo numbers 21 to 40. 21 21. 22 22. 23 23. 24 24.